site na Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Amen. Edebere Chineke n'ihu mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. N'ihi ya. 2 of the service program. Page 2 of the service program. Abụ number 45. Jesus dị ndụ dị ọnwụ. Dịka otu naanị ụra ka ha bara n'ụtụtụ ha dịka ahịhịa na-eto eto. N'ihi na emewo ka anyị kwụsịa iwe gị, ọ bụkwa na gị debere ka anyị maa jijiji. N'ihi na ụbọchị anyị niile agawo ime mbido oke iwe gị, anyị emewo ka arọ niile anyị kwụsịa ịbụ otu nzọ mmeri. ụbọchị arọ niile anyị dị ọgụ arọ 310, ma ọ bụrụ na ha esite n'ịdị ike anyị ree ọgụ arọ 4, otu ọ dị, nganga ha bụ naanị ịdọgbu onwe ha n'ọnụ na ajọ ihe, n'ihi na ọ gbapụwo ọsọ ọsọ, anyị wee feela dịka nnụnụ. Onye nwe anyị ike nke iwe gị na nrụgide oke iwe gị dịka egwu nke kwesịrị isi dị. Si otu a mee ka anyị mara ịgụta ụbọchị anyị. Ka anyị mee ka obi abụọ na taa Jehova mgbe chegharịkwa obi gị banyere ndị ohi gị. Were ebere gị mee ka ahụhụ anyị Ụtụtụ ka anyị weta iwu ọṅụ mee ka anyị ṅụrịa dịka ụbọchị niile si dị, iwedaworo anyị na ime kwa ọrụ aka anyị guzosi ike n'ọrụ anyị. Ee, ọrụ aka anyị dị ọguzosi ike. Otuto dịrị ya na for the service. Good afternoon. Bible reading will be taken from the book of Revelation 11, 9-12, page 5. And crying out with a loud voice, saying, Salvation belongs to our God who sits in the throne and to the Lamb. All the angels stood around the throne, and the elders and the 4 living creatures all fall at their faces before the throne and worship God, saying, Amen, blessings and glory, and wisdom and thanksgiving, and honor and power and might be unto our God forever and ever. Amen. Then one of the elders answered, saying to me, Who are these arrayed in white robes, and where did they come from? And I said to him, Sir, you know. So he said to me, These are the ones who came out of the great tribulation, and washed their robes, and made them white in the blood of the Lamb. Therefore, they are before the throne of God, and serve him day and night in his temple, and he who sits on the throne will dwell among them. They shall neither hunger anymore or thirsty anymore. The sun shall not strike them anymore, nor any heat. For the Lamb who is in the midst of the throne will shepherd them and lead them to living fountains of water. And God will wipe away every tear from their eyes. This is the word of the Lord.